afụfụ ntalụ n'ụwa a, afụfụ ntalụ n'ụwa a witi nwoke m fụrụ n'anya, nwoke m na worship, nwoke onwere ife m enwere ike imelie, mana ọkwa ịfụrụ ụwa a. Ụfọdụ ụmụ nwoke onwere ife imefe n'ụwa a ka imete ha, like onwere ife imefe n'ụwa a ka imete ha. Anụrụ m di mgbe ndụ 19 years old, mbata ife di m bi na ya bụ one room ka mụ na ya na-abọbi, bata tụrụ ime nke izizi m onye ọbụla nwa nwoke, ọ dịka ga-asị na ụzọ kpọpere, ego si n'elu si na ana na-abata, ife ọbụla di m tiri aka ọ na-aga. Ọ sị m nefe si na one room kwaje na 3 bedroom, si na 3 bedroom kwaje na duplex, si na duplex gbaa n'ala ụlọ nke fa. Ka a na-akọrọ anyị akụkọ ọkịta diọkpali ya graduate go na-akwado ije obodo oyibo. Second son ya nọ Canada na-eme medical, ọ nọ na medical line. Third one nọ na-achọ graduate mana ọ ka nọ school. Last born ya nọkwa school na-eje akwụkwọ na ụmụfe etosigo. Ọ sị bụ nne na o nwere akụkọ nkọ wee na-asị na ụmụ nwaanyị a bụ nsogbu ibefe. Anọgide di esi a na achọ ịlụ free station, na achọ ịlụ fuel station. Ya sị a fuel station gwasị yes, ọ sị oke, o wee bido wee lụbụ ya. Ọ sị bụ ọ na-alụ ya na-akwụgharị na-alụ ya na-akwụgharị, ịmaga onye anọgide one day na o nwere ebe fa nọ location, one person wee pụta wee si die nna na ịlụsịa dis hotel ị na-alụ na egwu ga-adịkwa nya akụjasị ka ekwe hotel mba, na ife ya na di ekwuru ọ na-alụ bụ gas station ahụghọtago ka ekwebe hotel osisi. Nya jụọ ọnya si ọgbụ ya nkịtị gbafere na nna die afụkọ ya n'anya, na nna die ejiri egwu egwu. Na the next thing ya nụzikwa bụ na nna die na-akpọ ya, ya wee gaba wee luo. Nna die wee si ya nwa m, maka na ọ gbagolu na o nwere ife nna die yọrọ ya nya ama mmedi ya, maka na ya afụka dat man n'anya, ndị man afụka ya n'anya, wee si ya ya bịa na o nwekwa na ife die mere, na die na-alụ hotel, na ọ bụrụ ajọ ife, na o nwere ndị na-alụsị hotel na-alụ di na nwunye, ya gbaghalụ die ife ọbụla ya gbaghalụ ya, na ọ gwara ya nọ gas station mana ọ lụbazila hotel, ya hapụ ihe taa n'abalị ka ọ bụla anwụ isi. Ọ sị bụ na dis man na-adị agbaghị okwu, ịghọtago. Ya wee kwelụsị na nsogbu adọrọ, ebe afọ ka anọ wee malụ na di na-alụ hotel. Ya pịa nne di nwa anwụrụ. Ọ sị m nye bebesie, o wee lụọ ka a ya akwa nna die ashabiju ebe niile, na ya mụrụ na ndị enyi die jụrụ ebe niile ha na falusi 4 girls bụ enyi die. Ụfọdụ na-asị hi mama, hi nna, hi ibie, ekwana ife a ga-eme, ya gba nkịtị na fa alụgo hotel alụ, na o nwere ife a nwere ike ime. Ọ sị m ka nke afọ mesịrị na nna di gwakwara ya sị anya nwa na nwa weli ewe egwu egwu ife ọhụụ. Ọ gwalụ di ka nna di nwụsịzi alụ, di kwụrụ ọtọ gbanwee. Nya ọ dịka ga-asị na o nwere ebe ekekidoro ya bifo atọpụzi anya, ekweghị ọtago ịmagolo efi amadolo n'ife wee tọpụzi anya, nya ọghọzie ife nya amọrọ. Kwa mbọsị ọsị ka ya jee na onwe projekti ya na-eme n'Ọka, na onwe projekti ya na-eme n'Ọka. Kwa mbọsị na onwe projekti ya na-eme n'Ọka, na onwe projekti ya na-eme n'Ọka. Ya sị ka ekwe projekti bụ ife afọ, ọ sị ya nwee ndidi mgbe ọ macha ọlụ ka o wee malụ, na na-asị ka ekwe projekti bụ ife a. Ọ sị bụ nne olu one day ịmagolu ọ dịka ga-asị na o nwere onye ziri ozi ya na-eme midnight one day, ọ dịka ga-asị na a na-ekugheri nwa ya na-asị ka ezi magolu ụla buru ya na-afụ ebe a na-ekugheri nwa, na-afụ ebe a na-ekugheri nwa, na-emekwa ekpele ịmagolu na ife a na-afụ na ya dụrọ happy with it. Ya na-asịkwa na ya mara ihe a na-afụ ihe a, mana ya mana o nwere ife ịgala ime no. Ya mesie the midnight, after 3 days ya mesiri midnight, what's change number kpọọ ya, ya sị ya kedu onye bụ ife ahụ. Ọ sị ya madam ka ife kpata na ijugidere oyi jugbuo onwe gị n'oyi datara ya, ị ga-anọkwu na mmiri ncha baa gị anya. Ya sị ka ekwe ebe akụkọ nke esi. Ọ sị ya na that project ị na-ekwu di gị na-eje everyday n'Ọka, na o nwere project ọbụla ọ na-eje na-enyi nwaanyị ka ọ na-eje afụ n'Enugu every project ọbụla ọ chọrọ ije na and na-enyi nwaanyị afọ mụrụ nwa nwanne enyi ya. Ọ sị fonu ya ji n'aka danarị ya n'ala, enyi di mụrụ nwa nwanne enyi ya. Ọ sị m nne na ife a bụ the shortest moment of my life, na ya mụrụ nke a ga-ebelive na ya mụrụ nke a ga-eche eche, na ya mụrụ nke ịmara. Ọ sị m nne ike kwụrụ ọtọ gwu ya. Ọ sị m nne di wee jesie wee bata anya wee jụba ya wee sị ma onwe onye ọ mụrụ nwa n'ezi si osi etu ugolu speed tọn. Ọ sị ya ịnụgo n'elu.
ọ dịka ọ bụrụ na ngwa gị na ị ga-ebudo nwunye n'inugo nie ya gwesị anya bịa ka ịkwụ onye ọfụma isi na ịmụọlụ mmadụ nwa n'ezi ọsịa biko nye nye nsogbu n'onwe ndị na-eche na họtel a na-ekwegharị ya jegwala ya wee kpọbịa ya na fon ọsị anya akpọsịkwana ya na fon na o nwere ka ọ ga-esi kpọọ ya na fon ya blọkụ ọnụ ya sị ya na nsogbu adịrọ gị blọkụ ọnụ m ọsị bụ nne na ọnya na-eje egote ife a na-esi na họteelụ enye ndị mmadụ ya wee jebe Ọnịcha na ọ na-abụnya zụsị afịa draiva onye Awụsa bịa soro ebute the whole thing bụ ete na họteelụ ya bụrụ okenye ga-eburu draiva ebutezie ndị ọzọ ya wee jebe Ọnịcha wee chikete draiva chikete na ya fọrọ draiva ya wee bụrụ ndị ya buru wee nata drọpụsị ya na họteelụ ka a na-abata ndị mmadụ na-eni ya anya dị anya na-eni ya na-atamu na-eni ya na-atamu one guy gba ọnya sị ya madam be strong for your health ihe a ka the person gwara anya na-awọnda kedu isi akụkọ ya echekete draiva ya fọrọ draiva ya wee chiga azụ back to Ọnịcha wee jebutekwe oke ihe fọnụ bịa drọpụsị ya wee naba draiva wee batazi anya wee babali ya sị kedu ebe o jebe ka ekwe ihe o jerezi bịa bute ife na Ọnịcha ọ sị ya madam please o na ọga o na that woman wey born for oga say make I go carry am come hotel ọ bụrụ na o ziri esi anya ji Enugu ka o je bute the girl na nwa wee nyefe room na hotel for months fanọla ebe afọ ya wee ka ya akpọ ya na fon ọbụlọkụ ọnya ọ sị m nne o wee atọ na ọ na-acha red nwoke nya mite na just one bedroom na diọkpali ya dị 22 years ka a na-akọrọ anyị akụkọ like oke ọkpa na-agba ofe oke ọkpa this guy a na-anụ afịa mkpọlụ na afịa kịta unu etigbu onwe unu na nkwụ amaara ya maalụ ọ sị bụ di blọk ọnya ya wee kpọọ ụmụ ya wee sị ụmụ ya na ya chọọ ọzọ ka a naba ya wee bela akwa bakwuru nwanne ya nwoke si agịnị ya hapụ dị manụ ka ọ natara na ọma nwụkwa na o nwere ife ga-emie ya wee kpọọ ụmụ ya wee kọbala ụmụ ya daa na yọbịa sị ya mama biko ya nwee elufe ndidi ya dibie ife sọrọ anya bụlụ ọsị m nne ewelisi na-eje ije na o nwere ife ya ada emelụ nwoke na nwoke ga-ejesi bata ya na amasị aja ụkwụ ya abụ ya mbọ na fado 3 bọsa fabiari ya di na ọnya nwake ya piki ndị afụrụ ya n'anya je n'uli na ife ya emerelu nwoke bụ ife ya afụrọ akpịfụgo ọsị m nne ikekwula ọtọkwu ya wee dibe ihe a na-agbawu ya obu maka na ụmụ ya na-arị asị anya ahapụna nwanne ya nwoke sị anya ahapụ ya na taba na ọma nwụrụ disman kedu ihe a ga-eme ya wee cheburu di ya na that day na ya nọ di ya wee bịa wee buru food flags o ji eje egotelu the girl ndị food flags ya o buru o wee je na-egotelu ya na-ebujere ya na hotel onye butere na 1st of December wee nọgide agbasịa Easter before wee buchigha enye back to Enugu na-enye nne blọkụ ọnya ya wee kpọọ ya wee yọbịa wee sị ya biko n'ihe anyị mere ka eko si wee dogo ọ sị ya amụkwa na ụma ya ama ụma na o kwesịrị ịma na ya mụrụ ụma ya wesị oke ebe ị mụrụ ụma ka anyị setụlụ dozgal ka o jebe na-ego gị ka dozgal chọ na ọ maala ụmụ gị niile maka na ọ na-alụ na hotel na ọ maala nyanwa naanị ịgbakasịla ebe niile ka ọ bịa afọ yes gịnị na nke a ma mme ya were aka n'iyo this man were aka ekpe ya ọnya peti anya gwa ya ife ọma niile ya megorie si anya kwụọ ji ife ya megorie n'ụwa this man gịnị ọtụpụzidere ya ọnụ nyakwụlugbogo mpụbam nyakwụlugbede mpụpụmpụbam nyakwụkịtịkwụkịta ọtọ na ọsị ya there will be no baby without mother akwụrụ ma ihe o mere na e nwere ike ịhapụ this woman ụmụ ya marịsị ya biko ya hapụ na nwanne ha nwaanyị nọ SS1 which is the last born fa na ọnwa afọ ka ọ na-achọ ka o megide ọsị m nne iji uwe ya o jesie bata ọ bịakwa rie nye nwe obodo ya wesị ya mba o n'ịma nna ala ya n'ala nwaanyị ọsị anya bulu ọhụ ya buluke n'ọhụ anwụ burie dọba na ya chọzikwu ọsị bụ nne ma mana this man